Biko tinye aka chigara akụkụrụ ụlọ aka na ọdịrị ọfele. Ife ọ na-eme ebe a n'ụwa ndị ọzọ na ọfele, biko ọdịrị ọfele chacha. Biko kụkụrụ ụlọ aka. Kụkụrụ ụlọ aka, ị na-akụ aka na-akụ uwe. Ee, ya bụ ụlọ isi na-akụ. Ije tiela ya obele egwu. Oge ndị isi nwanne. Ndị isi nwanne. Anyị abụrụkwanụ Abọdike na ndị otu egwu. Ọ rụziri obere oge. Ọ bụrụ na ị ebe, ị ga-abụ nnukwu mmanwụ agba ọma na-abata n'ogo. Abụ mmọnwụ dị agwa dịgasị iche iche. Ị na-amụke ka ibe dị ji ọkụ. Biko chọwa n'ụzọ. Ọ bụrụ ka ebe anya na-ekiri osisi, bụrụ n'anya na-amawachalụ anya n'obodo ezi mmadụ nata ọgọ bụ ndị ọhụrụ. Ụlọ mekwa anya ihu na egwu ejide a na-esikwu ike. Ọgọ bụ ndị gboo chebere ya ara ga ịrọbelụ na banabata n'ọgbọ ike na ebube ka ha ji abata, maka na ị na-anya egwu na odogwu. Ọ bụ emesi ikolobịa eme okenye, emesi ikolobịa emekwa okenye lọlọ. Nke a bụ egwu eji obi agba, egwu onye ọkala obi. A sịkwa ka nzie, biko, ndị kwuchiri ụzọ na enwekwara otu iche na-abụ iche nọ n'ọgbọ. Ikwuchi ụzọ, atụọ ya iche. Ee, ọ bụ ibe dị n'omenala. Otu iche na-atụ iche nọkwa n'ọgbọ. Biko ka ịchakwa n'ụzọ. Ee, pụtala ụlọ na ọgwụ ndị nọ n'azụ na-ekiri ekiri. Please, I want to see all the security outfits n'ebe a ga-enyere m aka ka ha nwee ebe ndị photographer na ndị videographers ga-anọsị. Biko nọ. Okwute ha ji chọọ itinye bụ iche bụ nke David ji wee tụọ Goliat n'ime akwụkwọ nsọ. Ya bụ ndị na-eme ihe ose. Biko na ya unu tupu atụọ unu okwute David, ọ daa gị otu o si wee daa Goliat. Ndị nọ n'ọgbọ bụ ndị Ọhafịa War Dancers. Egwu a bụ egwu onye ọkara egwu. Bụrụ na ị kwere obi pụta n'ọgbọ ka ị ghara anya. Akwụkwọ nsọ ebe ebe a. Ọ bụrụ na ị n'isi gị, biko na ya tụrụ ha n'ụzọ. Chọtanụ n'ụzọ na-ejikwa okwute wee na-achụpụ ndị na-akwụchi ndị na-ekiri ekiri n'anya maka ndị nọ n'ego. EFCC nọkwa na around ife ego rinne, bịa ka ịtụnye atụnye. Ee, ọ dị around. Please, ọ nwere ozi na-abatala anyị kịta n'ụwa. The National Drug Law Enforcement Agency si biko ka a ghara inwe onye ọbụla a ga-akpụ n'ebe anụwa wee si ebe a pụọ maka embarrassment. Ịmara na ọnwa ife ọbụla dị njọ dịka ọgwụ ike iji na-akpa biko ịpụ a na-aga chọrọ ya. Biko, ndị NDLEA na-eti mkpu si bụ unu pụọ, ọ ka ị nwere ife ọbụla iji submitie n'anya ọcha maka edebele ejeza ụgba n'isi. Daalụnụ. Ladies and gentlemen, anyị na-anabata Arọdike Nwachi Ikpeazụ na ndị otu egwu ọ ga-abata n'ọgbọ. Mmụọ ọtụtụ mmụọ ga-abata very soon. Biko, Ọhafịa World Dance Group, anyị sị ụlọ nnọọ. Daalụnụ rinne. A ga-ekiri kwesịrị isokwa gị wee na-enye ya bụ nkiri, maka na ọ bụ afọ rie. E nwegasịrị ndị ji ọtụtụ ihe wee bịa ebe a, ndị Igbo dịgasị iche iche, ederede dịgasị iche iche, ma nke ntaachị ma nke dị irobere n'ọdụ bụ ebe a. Gị na-ekiri, aka gị na-ekiri, ọmụ gị na-ekiri, afọ gị na-ekirikwazi ndị obodo.